Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite maọbụ ịkpọọ m Akachukwu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa, gbaa afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ benefit of having altar that speaks for you. Anyị kwuo na ọ bụ ihe magburu onwe ya na onye ọbụla bụ na-eku ume na ndụ a ga-enwerịrị altar that speaks for you. Building an altar bụ ihe dịbara from the ancient time, from time immemorial, bido n'oge nna anyị ha. Ibidogodogo na Baịbụl, ị ga na-afụ ebe a na-akụwa gbasara ihibe altar. Ihibe altar bụ ebe a kpọtụrụ the presence of entities of powers n'ike Chukwu n'obodo dị iche iche na ezinụlọ dị iche iche. N'ala Igbo na na Afrịka in general, a na-akpọtu mmụọ. Ehibere altar dị iche iche na ụdị dị iche iche maka ọdịmma ndị mmadụ. Enwere blood altar, enwere white altar. Ọ bụrụ na ị watchbụrụ nkụzi ebe nkụziri gbasara blood altar and white altar, ga-awatch ya. Mana ihe anyị chọrọ ịkọwa taata bụ uru ọ balụ na a ga-enwerịrị altar that speaks for you. You know why? Na ọ bụrụ na e nwere altar na-ekwuru gị, ị mara na nke gị na-efu. Onye agbata somebody wee ji wee nọ n'elu coven ma ọ n'elu altar na-akabash imegide gị. Mana ọ bụrụ na ị nwere altar na-ekwuru gị, ọ bụrụ na mmadụ jee na any coven ma ọ na any altar na-akpọghị afa gị, ma ọ na-ekwubi okwu, na-eche ajọ echiche imegide gị, ebu na afụ ndị kpa atụrụ. Yes, a ga-enwerịrị altar basi altar. So therefore, o kwesịrị inwe altar na-ekwuru gị. Altar dị iche iche dị. Enwere obi nsọ dị iche iche ebe e wubere altar. Enwekwaziri altar dị iche iche, family altars, nwekwazie altar obodo gasị, dịka ụdị na okwu mmụọ dị iche iche. But if I will ask you, how many of you still have those altar which they belong to? How many of you still have okwu mmụọ which they affiliate to? O nwere ike ịwụ mmụọ dị be nna gị, o nwere ike ịwụ mmụọ dị n'obodo ụnụ, o nwekwara ike ịwụ mmụọ dị n'obodo dị iche iche. Mana ihe dị mkpa bụ na ọ ga-enwerịrị altar that speaks for you. Ọ ga-enwerịrị altar ị na-echukwa. Ọ bụrụ taa ka ọ dịbara, ọ dịwa from the ancient. Yes, obodo dị iche iche na agbụrụ dị iche iche nwere altar ha ji dị ebube. Is it the Indians, Hinduism? Is it the Japanese, the Shintoism? Is it the Arab people? They have their own. Is it ndị Europe? Ha nwekwara their own, nwee usoro okpere dị iche iche na altar dị iche iche. O nwere ihe kpatara iji wee kwesị na ị ga-enwe altar that speaks for you. Yes, maka na every altar nwere something dị very simple about that altar, dị very unique dị n'altar ọbụla. O nwere okwu ekwubiri wee hiwe ya bụ altar. So therefore, ebe ọbụla ị fụrụ enwere ezigbo altar, align to it. O nwere ike ịgba altar bụ be nna gị, mana ọtụtụ ime ụlọ emebisigo altar dị be nna ụlọ. Ka m kwụsị ebe a. Pay attention, ya na ihe anyị wee bịa. But before we dive into today's lecture, important announcement. Anyị nọ na month of August, September. Our group ritual for the month is still ongoing. N'isi ụtụtụ, ejego m na temple chụọ aja, gụọ ọfọ, kwubie okwu n'isi the friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and consecrated group. Taa ka a ga-emegide the last day of the month. Eje na mmiri, jee chụọ aja ihe ọnụ na-eri n'aha mmadụ dum, bịa na temple chụọ aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ebu, mekwazie saraka n'aha mmadụ dum. Anyị malitere ịchụ aja ihe karịrị 3 years. We have massive testimonies. Yes, ọ ihe kwesịrị ịma. Then echefukwana, ọ bụrụ na ị chọrọ ịjoin na ya bụ aja, ihe ị ga-eme, we make token donation to the account number. Ị chat m na WhatsApp, agwa gị other details we need for you in order to book you. Ọgwa nke ịbụọ bụ for the children of the temple. Echefuna, as a child of the temple, na-atụrụ anya Na ị ga-contribute your quota towards making this year's annual festival a huge success. This year festival dị very unique because nọ na this year festival ka anyị na-eme foundation laying for the place of worship of Chukwu Oke pụrụ ime ihe niile. Now, ọ bụrụ na ị bụ a child of the temple all over the world, ebe ọ bụla ị nọ, then you have to chat me on WhatsApp. WhatsApp number is nweta mbụ 0805 7837672 or 08138243871. Na ya na screen gị ga-afụ numbers ndị a m kpọrọ. Now let's proceed. Nkụzi anyị taata ama eto ogologo, mana pay attention, you learn a lot. Gịnị ka anyị na-ekwu maka ya? Benefit of having altar that speaks for you. Enwere personal altars, nwere altars bụ for igwe, enwekwara family altars, enwere ụmụnna, enwere nke obodo, wee dịrị gabazie. Mana ajụjụ nna ajụ gị, gị nwa na-ene m anya: when was the last time you attended to that your altar? Ị mara na o nwere ihe that altar na-alụrụ gị? Ịma na altar anwa is there to form a shield of protection to you? We are living in the competitive world. Ụwa ekwuru na anya ukwu jupụtara n'ime ya. Ụwa mmadụ nwere ike ịkpọgasị for doing him nothing. Ụwa mmadụ nwere ike ịkpọgasị because they achieve success more than him. Akụ na-ebute ilo. Flavor, nwanne anyị nwoke, sị na success bring enmity n'egwu ọgụ. So o nwere ndị alaikọrọ ndụ ịdị. They can do anything humanly possible to end their life. Ọnya kpatara na ị ga-akwụ n'ụkwụ gị na-abụ. Ọnya kpatara na ọ ga-enwe altar anọ na-ekwubi okwu n'isi gị. Ekere ọrụ eke. Enwere ndị bụ ndị nchụaja. They live their life entirely to be there as a priest, to radiate blessings upon the faithfuls. To be a priest in behind every altar is not onye chọọ ọ calling ka ọ bụ. When the priest stands aright and nọrọ in the altar to pray on behalf of you, that priest and that altar is standing before you, standing in your front to form a shield of protection to you, because onye kpatara o ji wee nọrọ ebe a dịka onye nchụaja. So pay attention. You must have at least an altar that you align yourself with. All that altar, the priest that is in that altar gara achụ aja dị iche iche, na-agba mbọ dị iche iche, na-amụ anya dị iche iche, ịfụnanya bụ altar ndị niile ka ha rabụ, ndị niile bụ the faithfuls are protected. Ọ bụrụ taa ka o bidoro, enwere many altars all over the world, yes, installed by many called ones na agbụrụ dị iche iche, bidogoro na nke ndị nna nna gị, obi ndị ichie, ndị nna nna gị ha lụ altar ka ọ bụ dati akwari ọgbụgba udo na mmụọ adabe nna gị na ebe a dọrọ ada ngwurube nna gị bụ altar. Data ebe a kpọtụrụ okwu mmụọ, otherwise known as alụkwụsị arụsị, bụ altar ka ọ bụ. Etu a ka esi nwekwa foreign altars, mana ihe dị mkpa bụ na ị ga-enwerịrị altar that speaks for you, and every altar has the spiritual head. Yes, every altar has spiritual head, and e nwere mmụọ eji hibe ya bụ altar. Na Afrịka nwere ka esi ehibe altar. O nwere okwu ekwubiri wee ṅụọ iyi na ya. O nwere ihe mmadụ ji ebelong to altar, ga-enwe altar na-ekwuri ya for general well-being, general awareness and protection, general protection, maka na igwe bụ ike. Sometimes ihe ịchọ ka ị mere onwe gị individual, individually ya emewu ya, but when as a group, they will be able to work as a group. Let me tell you what you don't know about spirituality. Once in a behind every altar, mmadụ niile nọ na ya bụ altar nọ na a different spiritual level, but whenever they are before the altar, the highest matured person, the level of that, the highest matured person there nọ ka all the faithfuls under that altar ga-anọ before Chukwu Oke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị ma the benefit of knowing before the altar as a group, ị ma na ọ dị more beneficial than you standing on your own. Enwere many altars all over the world where spiritual head not on behalf on be behind all those world altars, mana o nwere ike ịgbarọ ma those altars are there to work for you. In Christianity, we have the pontiff. Yes, we have the pontiff Lokita from America, an Augustinian priest that rose from the ranks and become pope. He is the pontiff of the Roman altar. Yes. He represents the head of Christendom. He's an altar. Then, as a pontiff, he now delegates his powers to bishops and the priests to man various altars in their different parishes and dioceses. Etu a ka ọ dịkwa other world known sects. I will mention few. Yeah, the spiritual head behind the altar of the Ekis people. Akụwara gị gbasara the Ekis, the way of the spirit, Ekanka. Ek, the spirit, Nka is the way. The spiritual head is known and called Mahanta from US. Some people are seeing all the world religion, developed world, and everything. They have their spiritual head that is behind their various altar. Yes. Is it great message? The followers of Abroshe, they have their own altar. In Nigeria, they have thousands of members. Yes. They have thousands of millions if they have not run into millions. The same thing with the Ekis people. They have thousands, if not millions, in Nigeria too. But the great message is the followers of Abroshin. They have their own altar, earthly altar, in Vomperberg. Vomperberg is a town that is between the Austria and Germany. They speak German. And the founder, the Abroshin, behind the altar is speak German. He wrote all his messages in German down, but now he has English versions. It's an altar that in charge of so many millions of people that believes in his teaching. He's no more, but he has is the current spiritual head, known as Alexander Berhart. It's an altar. The same way with other spiritual groups. In India, we have lots of gurus there. And so many. They are all altars. That you don't believe in that altar does not mean that that altar is not working. It's working. And it's the only altar that you believe in that will work for you. But what I'm saying, I respect every altar all over the world. Those people that install those altar is for a reason, and they are inspired to install those altar. The same thing with our ancestors that installed various altar from the family's altars, from the Obi's altars, from various towns altar. They are inspired by the spirits, by the Holy Spirit, to install those altars, and for a purpose, to save their people from invaders and negative vibrations. That is the primary purpose of erecting those altars. My concern is that you should have an altar that speaks for you, so that you will not be vulnerable to every attack, for the primary purpose of protection. We have many of them. I don't want to start mentioning more because of time. So what am I saying? You must have an altar that protects for you. Look for those altars installed with the right purpose. Not any altar installed because of money. What is money? The is how to know the right altar is the altars that was installed with the right purpose of uprightness, and they will preaching uprightness. That is the right altar. Altar is not all about money. It's all about principles on how to become a better human being. It must be an altar erected for the direction of the light. It must be an altar that works for the glory of Chukwu Oke pụrụ ime ihe niile in different language and race. My brother, my sister, ka ị na-anụ olu akpọchi n'obi gị, identify an altar that is for the light. You know them by their principles, by their teachings. You know the right altar. But pay attention, you must belong to one. Pay your dues, contribute your quota, so that you remain connected to that altar, because it stands to benefit a lot. In the world we are living now, we are in a competitive world. If somebody is in behind any altar to work against you, the altar you belong to will fight back. Altar versus altar. Let me stop here. If you have any question in today's lecture, you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 824 3871 and screen gigafia. May the blessing of Chukwu Oke pụrụ be with you all. Let us pray. Ekwem, ekwem, ekwem. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na